Bishop, ndewo. Eish, listen, achọ m that touch from you. Achọ m that takoshiri eze gị ahụ just n'otu ngana. Bịara nga bịa takoshiri m eze, onye ka ịta, onye ka echegara ọchị? Ha? Onye ka inye gị that ọchị here? Kemgbe ị nọga aha m na social media, enwela mgbe ị bịara bịa dere m sị m bịa were ara aka ịkpa ṅụrụtụ. Nwa bingo nwụrụ anwụ, ị bịara nga bịa takoshiri m eze. Nyere m ara aka nri ma ọ aka ịkpa sị m ṅụbiri. Remove that your hand from your head, onye riri eri. Bishop ndo. Ahụga m all this while, ahụga image m, ahụga ma mgbe asa na-akụpụ m eze. Kemgbe ị masị eze m dapụ na aga m aṅụli ara. Ị nọrọ n'otu aga ịbịa sị m na n'ihe m megide gị mma m bịa were ara aka ịkpa, ị bịara nga abịa jagara m eze, wuo onye ara. Don't try it here. Aya, ị ma na ihe ọbụla mere nga gaba na social media niile. Ee, ama m, ama m. Ha? Ama m. M gaa n'iru mee gị interview. Ee, gaa n'ihu, gaa n'ihu. Asị gị remove that your hand, remove that your hand, achọ m that touch. Bịara nga bịa takoshigara m eze. Remove that your hand from isi gị. Ị dị afọ ole? Arị m afọ. Kwusie okwu ike, ana m anụ ihe ị na-ekwu. Ị dị afọ ole? Arị m 22. Ị dị 22. Kwusie okwu ike, kwusie okwu ike, kwusie okwu ike. Arị m 22, 22. Okay. Dewe camera na na gị ebili ọtọ gị laa azụ. Esh, esh, ahụ ahụ m gị. I cannot see you. Ma ị ga-eweta camera gị pụọ aside na m ahụ gị ọfụma na. Were that camera pụọ aside. Ị ga outside arị mma. Turn on. Bịa were phone gị. Aha gị? Aha m wụ Ogbonna Praise. Ana m anụ ihe ị na-ekwu o. Aha m wụ Ogbonna Praise. Hello. Mgbe ị ga-ayọ kama ei ei lee anya ei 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 lee anya ọga kpupụta atịrị kpuru ya anya dị akpụpụta atị Chineke agbaghị ọkụ nwa bingo ị gara aga yiri bling bling ị gara aga nyere tọk chen nkịta taa ga-amanyere gị onye riri eri. But ihe a wụ gold na ọ wụ. Asị gị damn you, damn you, gold gbara gị ara. Ọ ga-achọ m that touch from you here. I'm not joking with you. Lee ihe ọ chara nnọọ ka onye were mmanụ mmanụ kara white wụda sacha onwe ya purple purple nwa bingo ị bịara nga bịa gwa m sọ gold ihe ọ bụghị bịa nga. Yeah, my first time. Ọ kwa ị ma na ihe ọ bụla mere nga ga-aba na social media niile. Yeah, it's approved. Dewe phone a na gị bili ọtọ gị lara m azụ. Ọ ga-asị gị dewe phone a n'ala ka ị lara m azụ. Abịala ace dewe that phone n'ala abịala nga bụ imere m fine boy bụ imere m big boy. Dewe phone ahụ i ji n'aka n'ala. That phone i ji n'aka, keep it on the floor. Dewe ya n'ala nwa bingo. Laa azụ. Ọ ga stand there, stand there, stand there. Bịara ga bụ ime parade. Enya nke ihe ihe iyi n'ụkwụ ọwụ ụkwụ safety iji anya tipper. No, ọ wụghị safety boot, ọ wụ normal deals shoes. Not sandals. Kwụrụ dị a, kwụrụ dị a, kwụrụ dị a, emeghe fine boy. Kwụrụ dị a. Sorry. Ebe ọ dị iche onye nnọọ mmanụ mmanụ wụrụ n'ahụ ite gị ọwụ bleaching. No, I don't bleach. This is my natural color. Oh, otu a ka m nọ. I'm a fair person by nature. Bịa were phone gị. Ka obodo isi na watch m. UK. Dewe phone ahụ n'ihu gị ọfụma. Dewe phone ahụ n'ihu gị ọfụma. Lekpa ọ dị nnọọ ka ndị na-ala isi barber pranga bịa ebe a. Lekwa ihe imeghe anya. Ọ wụ ọrụ m, awụ m barber. Ewo barber na UK. Yeah, Ma ihe ịrụgha. Yeah. Part time. Onye barbing salon na UK. Ka ebe isi na ele ebe isi na watch m side UK ọ. Liverpool. Ịgba ụmụnne gị ọ dị ole? 4. Ị lụọbuole nwaanyị mbụ? Eh, nwoke bụọ na nwaanyị bụọ. Ka ebe isi na iwu onye ebe? Awụ m onye Igbo. Ebe na Igbo? Agbọ. Ebe na Agbọ? Agbọ na Ịka ya Abafo. Ebe na Agbafo? Igbogiri. Ebe na Igbogiri? Oriọka. Enwele mgbe ị gbarala ara? Mba, agbabi m ara before. Iji aṅụ guf? Mba, ana m aṅụ guf before, but they change go. Ịṅụrụ guf before, but i chenjiele? Ana m aṅụzi again. Ee, ka esikwana m na ịgbaba ara before. Then what do you mean by that na ị na-aṅụ guf before, i chenjiele? Ka ebe ịgwa m sị ịgbaba ara before. N'ime na ndị na- ndị na ndị na-agụ egwu na-aṅụ guf, so ọ aka m na-aṅụ before, but echenjigo. Ndị na-akụ egwu na-aṅụ guf. That's ị nwere nwa aja ya ara in you. Ka ebe ịgwa m sị i chenjiele, eji agụ egwu? Ee, ana m agụ egwu. Ị na-agụ egwu? Which song ka ị na-agụ? Ana m agụ afrobeat, so enwere m, even enwere m song m release of recent, so ana m agụ afrobeat. Ndị mmadụ nọ na Europe, ma m ọ Europe ka m si baa na UK. Iji ụkwụ gaa ka iji flight? Ọ flight ka m ji. Dem yo, dem yo, iji which flight? Chineke agba. Lee ihe anya mere gị, lee ihe anya mere gị, lee ihe anya mere gị, ka onye oke ji ụkwụ trekiri trekiri gbaba different country. Lee ihe anya mere gị, ka onye ji ụkwụ gaa different country na-enweghị akwụkwọ. Iji with flight, iji with flight. Ị na-agụ egwu awa egwu ka ego ha ka eji bịa ihe a m chọrọ gị nwaanyị ị na-alụ? Ee, but ị ma na ndị na-agụ egwu, ụmụ nwaanyị na-eso ha wee wee, so ọ ka mma na ichuzu onye na-amaghị onye iwu. Ọ ya agụ egwu ahụ ị chọrọ ego ka m play that music here now. Ee, ama m. Play that your music, nwa bingo nwụrụ anwụ. Echere ka m chọtụ m ga-esi eplay ya because Wala. Elvis, disconnect your this thing, make I play music. Ọ ga-egburula m oge here o. Don't joke with me Sorry, here. sorry, sorry. Play your music, sing your music, make I hear what you dey sing. Okay, ka m go ya n'ọnụ. The music wo, if you really want to know about me, make you not ask my ex. 'Cause she go tell you that I drop out of, so say I no find my ex. Ayeko, pé mejo, me and they do my best. Ayeko, pé mejo, me and they leave the rest, say Baba God. I go smell favor and smell money. I go smell riches. Take your baby number and smell pussy. I go smell riches. No for my handle. Bless my family. Bless my hustle. Hey, hey, hey. The little bird that couldn't fly. I know you thought I was gonna die. See me now, I'm so fly. See me high up in the sky. Wait, Baba say, he go bless you, bless the work of your hand. You no matter say no kada. Aye. Baby, shaky, shaky, baby. When I go drop this song, you no go know. I know say you go want jogodo. I know say you go want jogodo. Eh, me twerk it, twerk it, twerk it, baby. Eh. When I go see the song, you no go know. I know say you go want jogodo. I know say you go want jogodo. Eh, The song dị very very good, very very sweet. Ndị mmadụ na comment. Ewela iwe, ị na-agụ ụdị egwu a gị fere gama UK. UK ọ gana help gị? Because ele ndị na-arụkwaranụ gị egwu? Eh, man, na UK cost of living dey high, so ndị mmadụ na-focus first on their cost of living before any other thing. So, but ihe awụ my passion. O tego aka m mebe ihe concern egwu, so m ka na-epush. Ị nwere, do you know that ị nwere good, ị mara this your song nke a ị nwere ịdị, you are made with singing already, so ahụ m reason ị ga-eji enwele nke ịgụọla ya agụ already. Eh, agụgụ m ya nke anụ nke As a I'm na online. As I'm talking to you, share ya this song. I'm going to dance this song today. Then everybody, let's duet it. I'm going to Oh, promote God your will song. bless I will Chineke promote agọzi your gị. song for you. You have a very good voice. I'm promoting it free for you. Play that song for me. Play it for me. Then you dance it for me. Chai. Just stand up. Okay, No ka need ka of kneeling ka down. ka Play that ka song for me. Then no need of kneeling down. I'm going to promote that your song. Very nice one.